na nwada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odegbo agwụ nwoke ekpete na agwụrụ nwoke papa ebebe Clara nwoke ọcha nọkwa n'ebe a n'ụtụtụ nwaanyị ọma kelee ọha na eze na-ege ntị Igbo ndị ọma unu asala chi unu etela olu otu numere unu ahụ na mmiri weda enwere ka o si na voice gị adịghị ka onye obi ọma na-akpa nwere ike inweta igbe ya taa asị m ya gaziere unu ndewo voice gị adịchaghị ka onye obi ọma na-akpa obi dị m mma ama m na enwere ihe chọrọ enwere ebe chọrọ ike ịga mma gị shoye enu ya gị shoye ya na your voice ịma asị amawat ike ya dị ka ọ dị fa mana ọ wee enyefe aka n'azụ ahụ ya obi dị m mma maka ama m na ego m ga-abata m aka taa etere ji o etere ede my money go enter my eme ihe nna agaghị anagide gị nwee imepe ọnụ gị si na ọ wee ego gị ịkpatara m ego nkwa m kwere gị bụ na aga m egotere gị bicycle dịka m si wee gwa gị n'ụbọchị ụnyaahụ day Mike si m bịa today by 2 ka mụ na ya zute ihu na ihu tata bụ ụbọchị ahụ akara aka tata bụ the D-Day tata ka ebelebe ga-egbu na gị n'elu ebelebe Uche, ihe only mere taa you are correct oh. You are right, you are not wrong. No problem. Hopefully 11,500 ọ ga-aba maka taa. Ọ dị ego. Ihe na-akọwa bụ na ngaruo na nke day Mike ikekwe ya bụrụ ma day Mike jụ na ọ gaghị ebunye m igbe onye m ego m ewere ya wetere gị. Clara na m enye dị gị ego ahụ n'ụdị ole like ọwa ego gị. Uche, all my bicycle money. My bicycle eru m aka, the money will reach me. Ime ihe na-ewute m bụ ka isi ekwu ya bụ okwu. Ihe na-ewute m bụ ka isi ekwu ya bụ okwu. Hapụkwanụ m na mood m n'ugbu a. Ama m na enwere ebe ị chọrọ ihe a na ka ime ike lakeshiwa. Mana hapụ m na kia m nọ na. Alaikiri m kia. Ị kwesịrị iji olu nlo na-eso m ama m ihe mere m ji ekwu ihe a. Kwụsị ịdị na-ekwu na nga na nke day Mike onwe ka day Mike sisi ọ naghị ebunyezi m igbe onye m ego na m wetara gị ego ahụ ana m enye gị ego ahụ ọ wee ego gị ị kpatara m ego o sukwele gị o ịma na onye mbụ na ahụ ịma onye mbụ ime onye mbụ you know me enwere m ike ịgbanwe o enwere m ike ịgbanwe o change for good in my favor today is the D-Day. Nsogbu adịghị ka m hụgodi day Mike ịma asị ala dị a na-esi agụgọ mgba ka m hụgodi day Mike ka m hụgodi m were anya m abụọ ahụ day Mike o nwee ka m si were anya m abụọ ahụ day Mike n'ụbọchị taa mmiri ga-ezo anwụ ga-achakwa ka ọ dị tupu anyị amalite lebawa ya anya bụ isiokwu anyị ji wee wụcha n'ụtụtụ taa na mbụ achọrọ m ikele gọọmenti steeti Imo n'ebe o buru ibu bụ ndị ṅara anyị ntị n'olu bụ ndị nụrụ mkpu anyị na-eti gbapụ ya ọsọ jele ya bụ ure ekposara na Wedara Junction ụzọ esi aga Nazi Agbala ga-akpọpụ ya asị gọọmenti steeti Imo ụnụ eme na gịnị ụnụ agbalịala ime anyị tiri ya bụ mkpu tisie ya ike na ure na mmadụ anaghị anọ amaghị dị m ihe mere na mbụ ndị kposara ya bụ ure ebe ahụ ji wee chekata echiche ebe ha hụchara ha ga-awụfu ure abụrụ ebe ahụ ha hụcha ebe a ga-ekpofu ure ya bụrụ na Wedara Junction ebe igbe ndị mmadụ na-ezekọ na-aba ụgbọala ga ebe dịgasị iche iche ha na-eme gịnị ha na-aga ndị mmadụ na-abatakwa nye nchịkwa ụzọ ahụ abata na steeti mana Arinze Chineke na gọọmenti ọnwa Oyoko aṅa akwala ntị na mkpu ya niile anyị na-eti this morning mgbe m gbafere ebe ahụ ma ahụ na-ekpochala ebe ahụ ọ bụghị naanị ebe ahụ mana nke Tetilo amaghị m ndị nke na-ekpofu nke Tetilo mana ekpochakwala nke Tetilo kedu ihe a na-akpa Old Stadium n'ihu Old Stadium ekpopụkwala nke ahụ ebe niile adịla gịnị sararam otu a ka anyị si ya dịwa mana ọ fọkwara nke Ọkigwe Road ndị ka gọta ahụ agwọchara saịdị ahụ uche ịma ihe ụtọ gọtawo agwọ ya ekpopụ ya ozugbo maka na agwọ ya hapụ ya ya na mmiri ma ihe a na-asọbala ya na-esikwa ọ dị mgbe nọ n'ụzọ ndị ma ihe ahụ Major Road. Thank you so much ọchịchị ọnwa Oyoko ọ na-agbalịala ka ọ dị n'ụtụtụ a o nwere ajụjụ dị oke mkpa anyị ji wee wụcha ịma asị ọgụ karịa ọgụ ndị agbajiri ọkpa asịwa ndị agbajiri aka ndo ọgụ karịa ọgụ
ndị agbajiri ọkpa asịwa ndị agbajiri aka sorry ọgụ akarịala ọgụ n'obodo anyị abụọ Naijiria mere anyị ji wee sị ka anyị nụrụ ke n'ọnụ mmiri asụ gị n'ajụjụ a kwuo eziokwu ọchịchị Buhari pụrụ apụ na ọchịchị Tinubu dị ugbu a kedu nke ka mma ama m na-aghọta ebe anyị na-aga ọchịchị Buhari pụrụ apụ na ọchịchị Tinubu dị ugbu a kedu nke ị ga-asị ka mma gịnị mekwara na iji asị na ọchịchị nke a ka mma na nke a ka mma ịma n'oge ọchịchị Buhari erere mmanụ ụgbọala 250 mgbe ahụ ọkwa ya klara rekwa 400 n'oge ọchịchị Buhari mgbe ahụ erekwara otu akpa rice ebe 30,000 ndị 35 erekwa mgbe ahụ n'ọchịchị Buhari ọ tụọla ọtụtụ ndị n'anya mana o mere eme n'oge ọchịchị ya ama m na-aghọta mana ọchịchị nke ugbu a fuel ọwa ego ole 350 o nwere ndị nke na-ere 1,400 ịga n'ime ime obodo a na-erecha otu lita 2,000 n'ime ime obodo ama m na-aghọta otu akpa osikapa stone free nke okwute na-adịghị lewe anya 65-70,000 n'obodo anyị abụọ Naijiria ike gwọrọ mere anyị ji ajụ gị sị kwuo eziokwu ọchịchị Buhari pụrụ apụ na ọchịchị Tinubu dị ugbu a kedu nke ka mmanya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ ga zibatara anyị ozi anyị nọ live na Facebook gawa ebe ahụ ga-akiriwe anyị n'ụtụtụ a iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eco FM ECHO FM jiri capital letter dee ya kliki kpam kiriwe anyị zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ a gaa n'ihu biko like kwa ma share kwa ọ dị oke mkpa ka ọ dịla anyị la akụkọ Vanguard gezie ntị ndị ọrụ nchekwa achọ ikpochapụ ndị ọkpa egbe bandit ha ga-eme ya n'otu ntabi anya ka onye bụbu nnukwu onye isi ndị agha ala anyị bụ Tukoburu Ikpuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ ndị nne na nna nke a metụtara ajụla ịnara osikapa na ego ndị mmadụ bunyere ha kechiri na ihe ha chọrọ agụchala ka a tọhapụrụ ha ụmụaka ha ọ bụ ọchịchị Makinde mere eji tọrọ ya bụ ụmụ akwụkwọ na ndị nkụzi atọrọ na steeti Ọyọ iji tee Tinubu unyi n'ihu ka Fayose boro n'ebubo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Pastọ Adeboye enweghị onye ndọrọndọrọ ọchịchị ọ na-adọnyere ukwu onweghịkwanụ mgbe o mere gọọmenti nọ n'ọkwa ọchịchị achụnta vootu ka ụlọ ụka Redeem kpụrụ ọnụ ego eji azụta nri ọnụ rịrị elu ọjị n'ọnwa Eprel gara aga ka ụlọ ọrụ na-ahụ maka ngụkọ n'ala anyị bụ MBS kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị ma ajụ ịtụọra Tinubu vootu mara na anyị eme n'arọ Tinubu bụ ọga anyị nwoke ka gọvanọ steeti Delta bụ Sheriff Oborevwori kwuru lee ndị isi ọrụ nchekwa niile nwere n'ala anyị chụọ ha niile ma ha kụọ afọ n'ala ịfanye ọnọdụ enweghị nchekwa prịkọta ndị ka ọkụ si ugbu a ruo abalị 90 bụ 90 days ka Pastọ Adeboye nke ụlọ ụka Redeem gwara onye isi ala Tinubu. Wike
adọọla aka na ntị gbasara iji ọnọdụ enweghị nchekwa egwu ndọrọ ndọrọ ọchịchị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Tinubu inweta ha mmeri agụchala projekti mbụ nji n'aka ka gọvanọ steeti Delta bụ Sheriff Oborevwori kwuru. onye isi ala Bola Tinubu alọghachiela na Abuja dị ka ọ gachara mmemme Sala na steeti Lagos. enweghị nchekwa otu jikọtara ndị ụka Kraịst n'ala anyị bụ CAN emeela ka ọha na eze mara na ha ga-eri uju abalị 3 gbaa gburugburu ala anyị n'ihi ọnọdụ enweghị nchekwa tọpụrụla ọgọdọ ma gbara ọtọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu onye pashịtọ ọgbụ na steeti Rivers ejirila aka kụgbuo otu nwatakịrị nwaanyị ọwụ dị naanị afọ 14 14 years naanị n'ihi ebubo na o zuru ohi. ọkpa onye isi ala afọ 2027 ị nweghị ihe ọ ga-ewe inye Jonathan ndụmọdụ ka otu pati PDP gbara Festus Keyamo. ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ nakwa na steeti Borno akpanyekwuo na ọchịchị etiti na ndị gọvanọ ọkụ na-ahụ iji hụ na ha gbapụrụ ya ọsọ hụ na atọhapụrụ ndị ahụ atọrọla atọrọ. Uche amamihe ka ji nkịta ọnwụ up till now how many days Uche apart from them onwekwa ndị ka atọrọla sensi kwa o ka nọkwa n'aka ndị tọrọ ha ndị a na-eme vidio a na-epost si gbanyekwuo ha ọkụ na gịnị n'ahụ. Uche hụrụ maka ndị ka ha esere maapụ n'ahụ amamihe eji see ha Uche maapụ ụtalị ka eji see ha maapụ n'azụ forever and ever maakị aha nọrọ na dị awọ nọrọ na dị ụtalị ka eji see ha maapụ n'azụ. gị bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ a tụlee ekene ma a sị na ọ bụrụ nwa gị na-arahụ n'abalị nwa gị anọghị gị by the side nwa gị anọghị n'ụlọ gị gịnị mere na ị kpọgara ya akwụkwọ anọrọ ebe ahụ tọrọ ya kemgbe esi over 2 weeks ugbu a ị nụghị ụkpọrọ nwa gị ị maghị ka nwa gị si ekop ị maghị ma ọ na-eri nri ị maghị ma ọ nwụọna ị maghị ma ọ na-arahụ ụra ị maghị ma mmiri ọ na-ama ya ị maghị ma anwụ ọ na-acha ya ị maghị ihe emega ya ụra ọ ga-aga gị n'anya you go fit sleep. ihe a niile mere nọchara 2 weeks tupu onye isi ala apụta drop statement. ama m na aghọta tupu onye isi ala apụta ma egene drop statement. ngagharị iwe kpụ ọkụ n'ọnụ atabarala n'ebe dịgasị iche iche n'obodo anyị bụ Naịjirịa. emere na Lagos, emere na Abuja, emere na Ọyọ. ama ma ndị nke steeti Imo asị a ga-amalite taa ka ọgịnị ndị nkụzi ngagharị iwe n'ụzọ udo iji hụ na akpọrọ gọọmenti si ha mara ihe a ga-eme iji hụ na atọhapụrụ ndị atọrọla atọrọ. Clara, guess what? ndị nne na nna nke a metụtara ajụla ịnara osikapa na ego ndị mmadụ bunyere ha kechiri n'ihe a chọrọ agụchala ka atọhapụrụ ha ụmụaka ha. ajụjụ wee bụrụ unu chere na ihe niile bụ osikapa? unu chere na ihe niile bụ gịnị osikapa? unu enye mara nanụ unu enye marana ịma ọ na-abụ akụkata anyị otu akụkata anyị emewa ka anyị ebewala akpa ewere osikapa biko were ọ bụ osikapa ka ị ga-enye onye nne buru nwa n'afọ 9 months nyepụta ya atọrọ ya gị si ya riwe osikapa. kedu ebe ị hụrụ appetite eji eri osikapa? Uche nwekwara ndị nke agadi nwaanyị ahụ atọrọ vidio ha sekuleti gakwa. kedu ebe ị hụrụ appetite eji eri gịnị osikapa? ndị ajụla kpechiri n'ihe a chọrọ agụchala ka atọhapụrụ ha ụmụaka ha. ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute. Uche gaa n'ihu. enwere akwụkwọ bịara akwụpụ yesterday na enwere ndị ntorobịa atọrọ ụmụaka na steeti Imo n'ụlọ akwụkwọ. gọọmenti steeti Imo edibọnkụgo ya sị na ihe dị otu ahụ adị. ndị uwe ojii si na nke a bụ akụkọ ụwa, ọ bụ fake news. guess what nwaanyị ọma,
onye bụbu nnukwu onye isi ndị agha ala anyị bụ Tuko Buratai apụtala kwuo na ndị ọrụ nchekwa chọọ ikpochapụ ndị ọkpa egbe bandits na ha ga-eme ya n'otu ntabi anya. Tuko Buratai a na-ekwu okwu ya abụghị mmadụ kpee onye a bụ onye isi ndị agha, onye bụbu nnukwu onye isi gịnị ndị agha ama mme na-aghọta ya nwa apụtala. ị kwesịrị ịmata ebe onye bụbu a former chief of army staff pụtara mepee ọnụ kwuo na ndị hụrụ ndị ọrụ nchekwa anyị achọ ikpochapụ ndị ọkpa egbe bandits na ha ga-eme ya n'otu gịnị ntabi anya. Gịnị mere o ji kwuo nke a? ị ma na ndị ọkpa egbe bandit na-akpa mkpamkpa na-apụtacha na soshal midia vidio uche hụkwala ego ndị ha natachiri ndị mmadụ ka uche kwere kwute ukwu ego ha natachiri ndị mmadụ n'otu echi stack ya dị tin like this na-eme vidio uche a na-atrakịkwa nọmba ahụ mana kwuo otu nga ugbu a ga-ehụ na piam ọ bụrụ onye yahoo boy ga-enwe awụcha ya mee nke oke why you this why that eseri aka amụma mana ndị a na-eme vidio 247 uche ha na-eme vidio postu. Pastọ Adeboye nke ụlọụka Redeem agwala onye isi ala Tinubu na ya lee ndị isi ọrụ nchekwa niile nwere n'ala anyị chụọ ha niile. Ama mme na-aghọta ma ha kụọ afọ n'ala ịfanye ọnọdụ enweghị nchekwa prịkọtọm dị ka ọkụ si ugbu a ya na-eru 90 days 3 months na ya chụọ ha ya manye ha ka ha gbaa gịnị arụkwaghịm irichtu maka na mụ nwa amaghị ihe mere ndị a ga-eji wee ọkwa n'ime ọhịa nọ na Naịjirịa ka ndị anọ. Uche ị na-ekwukwe ịhụrụ egbe ndị a bụ 40 people ọwa otu onye a ga-atọrọ ma chie ya ọnụ. Uche hụkwara ụdị egbe ndị a bụ nkwa vidio ha na-ehukwu ụdị egbe ha bụ. Anọ na-ekwu nke a na-ekwu maka ọnọdụ enweghị nchekwa kpụ ọkụ n'ọnụ. Gọvanọ steeti Delta Sheriff Oborevwori apụtakwuo na Tinubu inweta ha mmeri ọzọ agụchala projekti mbụ o ji n'aka. Enweghị ihe ọzọ a na-akọ gbasa ya. No other project nọ ya n'aka na-abụghị ịhụ na Tinubu nwetaghara gịnị mmeri ọzọ 2027 ọ projekti ndị ndọrọndọrọ ọchịchị anyị ji n'aka. Enweghị ihe ọzọ a na-ekweli ekwu arọ gbasa ha. Chineke mere anyị ebere ma rịa nyere anyị aka. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post bụ ebe ebelebe nọ wee gbuo n'elu ebelebe bụ ebe mgbadamgba nọ wee gbaa n'elu mgbadamgba. Ike gbọrọ nwene akụkọ ya ka nkụ. Ọnụọgụ ndị mmadụ ọrịa ọnyụnyụ na ọgbụgbọ kolera gburu na steeti Borno eruola 40 people bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Peter Obi agaghị enweta ha mmeri ọzọ na steeti Delta. Nke ahụ agaghị eme ha ọzọ n'afọ 2027 ka gọvanọ steeti Delta bụ Sheriff Oborevwori kwuru. Mmanụ ụgbọala ji pasentị dị 40. Mmanụ ụgbọala ji pasentị dị 463. 463% ji gbago naanị n'ime ọchịchị afọ atọ Tinubu cherela ka ihe nchọpụta emere gosiri. Otu egwuregwu bọọlụ Galatasaray agbala otu egwuregwu bọọlụ Chelsea na ha ga-akpụ ha €100 na €50 150 million euros ma ha chọọ igoro Victor Osimhen bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ. Ọ bụ na ọchịchị otu pati APC ka Tinubu zutere ọnọdụ enweghị nchekwa. O nweghị ihe gbasatara otu pati PDP ka Atiku gwara onye ntụziaka n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nuhu Ribadu. Ndị Naịjirịa agaghị anagidenwu ọchịchị Tinubu nke ugbo abụọ ya ka Dino Melaye kwuru bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị
agbagbuola ndị ọkpa egbe bandit anọ zọpụta ndị ha tọrọla atọrọ na steeti Benue nakwa na steeti Taraba. ikwu na aka Atiku dị na mkpamkpa ndị ọkpa egbe bandit na-akpa n'ala anyị bụ mkparịnye Atiku ka Shehu gbara Babachie Lawal bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Imo apụtala kọwaa ya dịka okpokpo asị yo bụ akụkọ ahụ a na-ebugharị na atọrọla ụmụ akwụkwọ n'Owerri. Gọọmenti steeti Abịa akwụsịtụla onye ode akwụkwọ n'ụlọ nzukọ omeiwu steeti ahụ ọrụ n'ihi ịkpa agwa dị aṅa. Ego ala anyị bụ Naịjirịa na-akpata ebughị ibu izuoro ụmụafọ Naịjirịa ka ụlọ ọrụ onye isi ala kwuru. Asị ọcha ka anyị na-akpata gịnị na ọ na-ezu asị ọcha then ka agbachitekwara na-agbachite. Ime onye kwuru ihe a Daniel Buala sị na ego ala anyị bụ Naịjirịa na-akpata adịghị enough ịsavụ Nigerians. Nke ebitekwara na-ebite. Ihe a bụ ihe Buala mepere ọnụ ya ma egene kwuo n'agbanyeghị ego mkponye aka fuel subsidy ewepụrụ, n'agbanyeghị sacrifice mụ na gị na-eme, n'agbanyeghị ego ụlọ ọba ego na amịrị na akaụntụ anyị, na gọọmenti asịkwala gọọmenti asị ị ga-anọrọ 300 naira apụọ na akaụntụ gị, ị ga-anọrọ gị sị ka ị were USSD mee transfer asị na ofe lụọla amịrị ego nke ahụ, ime ihe ọzọ asị na ofe lụọla amịrị ego nke ahụ. Otu a ka ị ga-emekata ya ga-amekata bifo ya na-aga amịzuola ha gị 100 naira. Ihe ndị a wụcha wayo, ihe ndị a wụcha magumagu. Mana anyị ma ị ga-anọrọ n'ekwentị gị ihe ị na-amaghị ebe o si apụta tupu ị na-aghọta ihe na-eme pịala ya asị na amịana 150 naira gị. Ọ bụ amịana ya bụ na eme na gịnị amịana ya. Mana ọ bụrụ obodo ebe a na-eme ihe dị ka o kwesịrị, ị hụrụ ụlọ ọrụ ndị a ekwesịrị sanshọn ha maka na ihe awa ohi. Ị ga-anọrọ ihe ị na-amanya ma ọpụta n'ekwentị gị kpam. Ọ na-abụkarị mgbe ị na-eme na zakọ maka na ha ma bọtịn ọzọ ị ga-apị ịpịrị ala ya without your consent. Asị gị na subscribe go successfully amịana ya and nobody will talk. Kedụkwana onye ga-ekpu? We are all comfortable with it. Mere ị ga-eji kpụcha ụgbọ ọkụ hụkwa n'ọkụ latrik eji ole nne gị kọkọrọrọ m iteta n'ụtụtụ ịma ndị nke bankị ji amị n'etiti abalị iteta ihe ị ga-ahụ ahụrụ debit alert. Asịkwa na amịrị nke stamp duty, asịkwa na amịrị nke ATM ị na-enweghị ego iji ewere, asị na eji ya mee maintain, asị federal gọọmenti mere na asị a ga-amekata ihe a mechi ihe niile a bụ ala apụta na-agba anyị na ọ dị ikpe enough. Unu ga-egbusi n'anyị bịanụ were ala anyị rewe ka o zuo. Bịanụ bịa were ala anyị rewenụ ka o nwee ike zuo. Bịa chịrị akpa anyị rewenụ ka o zuoro ụlọ. Unu ga-egbu anyị n'obodo a. Chineke nna uche ọ fọkwara ị na-trek n'ụzọ asị gị kwụ ụgwọ ụzọ ahụ ị naghị akpọ ụgwọ ụzọ gaa n'ụ ya na Lagos ka ịhụ na a na-akpọ ụgwọ ya. Gị na-akọ ihe ị na-akọ. O nwere ihe ị ga-eme n'obodo anyị bụ Naịjirịa na-abụghị ego. Ịdọwa bọọsụ ị ga-akpọ ụgwọ, ile odichi ị ga-akpọ ụgwọ, ịgbapụta na junction na gị hụ onye nke amapụta ị ga-akpọ. Ihe niile ọ dịcha monetized. Ọ dịcha monetized. Internal revenue gọọmenti nwe, mana Buala sị ọ naghịkwa ezo. Unu bịa kpọrọ anyị ree ka o zuwe. Ka o zuwe billions of naira a na-amabunye ndị gọvanọ kwa ọnwa ọkwa ọ naghịkwa ezu. Rukpani ọchịchị ruo ime obodo kete kpọkpọ. Your local government chairman ọ sị na ọ na-emede gịnị? Kedu ụdị ihe asị a na-eme n'obodo gị? Your local government chairman ị na-anụkwa ụkpọrọ ha? Ị na-anụkwa ụkpọrọ ya ide here about am. A na-egrade kwado ụzọ ime obodo n'agbanyeghị billions niile Tinubu si na ego mkponye aka fuel subsidy na-ewetara anyị anyị na-eriflect kwa ihe awa ajụjụ ndị anyị ga-eji nwayọọ jụọ onwe anyị mee gịnị saa ya.
ọ dị egwu. Chineke mere anyị ebere. Dino Melaye ekwuola ya n'ezi wara anwa. Ọ sị na ndị Naijiria agaghị anagidenwu ọchịchị Tinubu nke ugbo abụọ. Ababela ọ sị nke Festa na ejula ha ya hụ nwee. Nke ugbo abụọ ga-awụ fire and the brimstone. Ababela ọ sị ọ ga-esi ike. Finally, otu egwuregwu bọọlụ Galatasaray apụtala kwuo na Chelsea ga-akpọ ha 150 million euros ma ha chọọ igoro Victor Osimhen. Nwaanyị ọma. O buru ibu. Mana egotekwa ya. Echere m ọ bụ ihe 10 million naira. 50 million euros. Aka m adịghị na ya, biko ndị agbala gị ndị ọ bụ eziokwu na agwụ nchaman ndị agbala. Emecha anyị abalansị ọnụ. Anyị abalansị ọnụ. Zụtanụ ịnọ. Ndị nwe Chelsea zụta o. O mecha anyị abalansị ọnụ. Gị na onye ga-abalansị ya? Ọ dị egwu. O wee bụrụ ya. Ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Punch. Mgbahapụ ọma Gege gbahapụrụ otu pati APC abụghị ihe ịtụnanya wee nye anyị ka gọvanọ steeti Delta bụ Sheriff Oborevwori kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch. Na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị omeiwu mmadụ 6 n'ụlọ nnọchiteanya ala anyị agbahapụla otu pati PDP ha nọbụ na ya ma chụrụ Seyi Makinde wụbajam n'otu pati APM. O nweghị nwata akpụkpọ ọbụla atọrọ n'ụlọ akwụkwọ dị na steeti Imo ka ndị uwe ojii kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch. Na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nrikwu elu ọnụego eji azụta mmanụ gaasị eji esi nri rikpuru emeela ka ahụhụ ndị Naijiria na-ata bazie na Joromi. Ndị ọkpa egbe bandit egbuola otu nwoke ọwụ ma tọrọ ụmụ nwaanyị abụọ n'otu obodo na steeti Kwara. Akụkọ a na-anụ mgbe ọbụla n'obodo anyị abụọ Naijiria. Ihe gburuwu mmadụ ka e mere gịnị ka a tọrọkwara na steeti Imo ebe a na-atọrọkwa mmadụ. Ama m na-aghọta ibe ndị adanị ga ịhụ Aba. Ibe ndị adanị ga ime gịnị ga ịhụ Aba. A na-atọrọkwa mmadụ. Ama m na-aghọta oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụọ Naijiria. Anyị wee na-asị ndị ọrụ nchekwa tinyekwuo na uchu n'ọrụ. Unu na-agbalị. Ọ dịghị izi. Unu na-eme gịnị na-agbalị. Ndị uwe ojii steeti Imo unu na-eme gịnị unu na-agbalị. Mana ihe na-emebiere unu ọrụ o nwere ndị nọ n'etiti unu ji na ego mere aka ọrụ. Ji na ego mere gịnị aka ọrụ. Ha na-ewetara ụnụ aha ọjọọ. Ndị ọ dị n'aka ma enu mkpagharị disguise anọ ị ga-ejide ha. Uche ha makwa ihe ha ga-eme ọkwa na ha ama ihe ha ga-eme. Ọ dị ego. Ịma na ụbọchị ụnyaahụ ka akụkọ ọnọ wee kwepụ na agara aga tọrọ Government Girls College ọkwa ya ụmụ nwa n'Owerri ebe a na-atọrọ ụmụ akwụkwọ ha. Mana at the end akụkọ ahụ bụ gị na akụkọ ụwa faul. Biko wepụ na aka n'ifesa akụkọ ụwa onweghị uru dị na ya. Verify before you post. Thank you. You get why. Verify ya tupu gị ime gịnị gị postuo maka na ipostuo ihe na ihe bụ akụkọ ụwa ị na-akụnye ụjọ na ndụ ndị prịnsịpal ụlọ akwụkwọ ahụ na-akọwa n'ọwụ ngagharị iwe asị na n'ụzọ udo asị teachers ga-eme n'ọwụ ihe mere ha ji si ụmụ akwụkwọ ha lawa kene something like that. Ụmụ akwụkwọ abịa na ekpu na atọrọ n'onwe ihe dị otu ahụ. Chineke ekwekwala ya wụrụkwa akụkọ ụwa. O wee bụrụ ya. Kodi Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya aga m abịa nnọọ gụnyetụ nwa ada nwoke ọcha klara aka n'olu ma ọ bụrụ ma ọ ga-ekpe o anyị abịa kụwa ya bụ akụ nsugbe lebazie ya anya bụ ajụjụ ahụ anyị ji wụcha n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị. Nọrọkwa ebe ahụ agagharịkwala n'ịga n'ihu na atụmatụ Right Honorable Akarachi Amadi ji
wee wụchaa n'ụtụtụ a wee na-asị eziokwu ọchịchị Buhari pụrụ apụ na ọchịchị Tinubu dị ugbu a kedu nke ị ga-asị ka mma o ruo n'omume n'ihi ya ka ọ dị ya bụrụ na ị nwere ọsịsị ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa n'akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị ma ọ bụkwanụ na WhatsApp anyị ọchịchị Buhari pụrụ apụ na ọchịchị Tinubu dị ugbu a kedu nke ị ga-asị ka mma kpọọ okwu aha kọwara anyị ihe mere iji wee sị nke a ma ọ bụ nke a ka mma ịbọọlachi Uchenna Keleva ọnụ ọha ụtụtụ ọma nwanne de Mike hello Tede adị m mma Uche eledi oliwesi ma ajọ ga-ajụjụ otutu ekwe ihe m chọrọ ikwe elebi ga-echegharị dị I don't understand. I will be sinner. Yeah. Uche elebi ga-echegharị ịmana onye na-ekwe ekwe na-eme eme n'owu mmehie ka ọ na-eme Okay. Ekpela nụ nklara nkwa hapụ imezu ya. A lot. Tu ọkụọla. Nkwakọ iko isu. Ọ ihe na-eme ụnụ na-adịkarị ụnụ na-adị faster than shadow ụnụ. Mere m ndidi tu akụbe. Ga-echegharị. Biko ọgwụ praise God esi m Douglas akpọ. Okay. Uche ịgwaghị ike m wee eziokwu my dear brother. Ọnwụ naanị ndị rụgara Tinubu ọrụ na ndị APC ndị benefit one or two things. Ndị ga-apụta today ha asị gị na ọchịchị Tinubu dị mma. Ata m ha bikos onye ha ga-ekwu isi na ọ dị mma Tinubu nwee ike ewepụghị na oche ahụ isi eri. Iche ịmata onye ọchịchị na-eme ọfụma pụta bịa jụọ individual bịa jụọ ndị a na-achị achị ọ ha ga-agwa ndị even ndị politician ya niile ha na Tinubu na-arụkọ na-apụta na-asị na Tinubu na-agbalị na ọchịchị ya dị mma ha makwa na anyị taga ahụhụ they have conscience but now ha ga-eme gịnị because na ọwụ leader ha ịgwa gị ike nwe eziokwu ọchịchị ugbu a o jogburu onwe ya mmadụ ekwesịrị ịhụ ya anya ị na-akọmpe ya ọchịchị Tinubu na ọchịchị Buhari erega akpa osikapa ego ole mgbe ahụ erega akpa bisi ego ole mgbe ahụ akpa ọka akpa ọgbọlọ egusi akpa garị ihe niile ọta nsụchara baitịrị now na enugo esi eji eshi nri uche agara m ka m filu oge asi eshi a ịgwa gị eziokwu eji m anya mmiri ọtụtụ ọchịchị nna ugbu a biko Chineke ekwekwala ka ịhụ ya ọzọ ọ dịghị m mma n'ahụ ya bụrụ na ọ dị gị na Clara mma n'ahụ Uche ọ dịghị m mma n'ahụ ọ dị Clara mma n'ahụ ọ dị Clara mma n'ahụ biko ịchọrọ nke m ga-ekwu ugbo maka ka ya pinye m 11 ọ ga-akakwara gị mma na gị ekwule ka ọ dị na Facebook anyị na nke a si n'aka Ifeanyị Ejimi nke onye si obi akpụ egbe ma ọ si na ikwu eziokwu na ọchịchị Buhari ka mma karịa ọchịchị Tinubu n'ihi na ego ole eriri mmanụ ụgbọala oge Buhari nọ n'ọchịchị ji ukpukpu ise rie elu ọjị na ego ole anyị na-azụ mmanụ ụgbọala n'ọchịchị Tinubu na ihe ndị ọzọ ọ sị Buhari kpuru ya ekpu na anyị ga-echeta ya ma ọ pụọ n'ọkwa ọchịchị si n'aka Geoffrey Ohiri Daddy Josi Ọgbakọ ọ si Buhari na ọchịchị Buhari mgbe ahụ ọ weziokwu na ọ nọkọ n'okpuru otu ọchịchị APC mana nke ahụ wee ezigbo mmadụ nye ọchịchị ke APC n'ugbo ọsọ sent ọ si gaasị eji esi nri Uche ọ bụrụziela ezigbote nsogbu nye common man where is the lie Uche otu ugbu a m nọ na where is the lie? It is well. Ị ga-ama ihe oge ete eke gị ịgbatagode gaasị eji esi ọ dị ego ịbọọlachi Uchenna m ịbọọla ịbọọlachi enyi m nwaanyị irigbo ole arị mma o ahụ m rafụ ngwa ọka onye Owerri nwa abụọ awụghị ndị amosu ma Buhari ma ị gaghị anaghị akpọ ihe ahụ na redio anyị ewe nke akụchapụla ị ga-agbalị kpọghachie criticize ya constructively ọ dị oke mkpa anyị ahụ na nke gị His Royal Highness Ogbonna Haribi ọsọ ụtụtụ ọma no na n'etiti ọchịchị Buhari na Tinubu na onweghị dị nke ka mma na ha niile wụcha nnọ n'otu nku ịbọọlachi nwoke agọ
dịkwara gị Clara, eletrik bọọbụ ndị Imo steeti adọtara gị na mma. dịkwara gị nwoke agụ. Ịgwa gị eziokwu na ihe nnọchite n'ụbọchị taa. Aga m asị ọchịchị Buhari ka gị Tinubu mma. Onye ọbụla kwuge na ọchịchị Tinubu na ọ dị mma. Ọ rụrụ isi agaghị erige eri mee ka gị gbaa ife ha nọ n'akụkụ ya erijigo afọ. Ndị ga-asọ ọchịchị anyị ma ọ kwa anyị nọ ị ga-ajụ ebe ka ọchịchị ya dị. Anyị akwụkwọ dịka ọdụ ọchịchị ya hapụrụ afọ n'aba. Ile anya na naanị onye rụtụgara bifọ narị ọnụ na ọ kwadebe ụlọ obodo gbalala iji wenyere onwe ha aka ọ narị ndewo ya gaziere gị nọ mgbe ọbụla ị ga-akpọbata na redio nwoke agụ gbalịa si n'akụkụ redio gị ma egene pụọ o wee bụrụ ya anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Freeborn ka m si ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ ga-abụ ihe dị egwu ma Tinubu nọghachie n'oche na ya na Buhari wee otu ihe ahụ ị bọọla chie Uche nwa grama dị ka nka m. brodo yo kedu ihe mere m ji si gị kpọọ kene m kemgbe gị jụọ enye gị nọmba ị ga-akpọ. Uche nọmbụ na-enye unu na-adị 24 na ama nọ ebe ka otu m si etetuni ya ka nye my WhatsApp nọmba. akpọla ya na redio zibatara anyị ozi na WhatsApp ọkwa iji na WhatsApp anyị zibatara anyị ozi ibutuo gị kọpịrị nọmba ma kpọọ ya. anyị ga-akpa akara WhatsApp anyị ma ibutu ekwentị anyị ga-eji nwayọ akpọ ya ịnọ otu ọnụ ga-eji nwayọ ka m chọzie faịlụ. nsogbu adịghị gaa n'ihu oke Uche adị ka nka m ọdụ oyi nwafọ obowe unu chọrọ ịkọsụkwa problem with the situation because enwekwa ihe mma nwere ike ikwu because ihe m nọzibu onye ọbụla mara ihe a ga-eme ihe adị mma n'obodo a ya ememeli hụ na Egyptians anyị hụra today anyị agaghị ahụ ya ọzọ anyị mekata ahụ ya ọzọ ka na-ekwude na unborn baby nọ na desert even nwaanyị ọbụla dị ime ka gị nọzila desert because onye a chiga anyị si ala ya biri ebe Buhari kwụsịrị ọkwani Buhari kpọbatara ndị a kwụsịrị ndị mmadụ ọkwani Buhari ọ na-agala ebe ahụ ịnọ amami na ghọta ka ọ dị nwaanyị ọma gaa n'ihu na Facebook anyị n'ozi nke si n'aka Favor Juliet Ike ọ si beautiful raining morning nye Uche na Clara ọ si as far as ya nwa dị concern na gọọmenti ugbu a na nke Buhari pụrụ apụ na ha niile wụ otu biko na ihe dị iche agwụla na Tinubu bịara nnọọ malite ha ebe Buhari kwụsịrị ọ gwụla ihe dị iche onye isi ala ji ọnụ ya na onwe ya kwuo na o werela ọchịchị n'aka ya na ọ ga-amalitekwa n'ebe ọ kwụsịrị. Ọ sị na onweghị onye o werela ọchịchị n'aka ya nwakwa ọ sị Buhari ụkwa ya nwa na o werela ọchịchị n'aka ya agaala ihu nwaanyị ọma na nke a si n'aka Chukwu na-eke onyinye ọ sụtụtụ m Uche na Clara ọ sị ya sikwa n'irete na-ezibata ozi ya ọ sị Buhari dị far better than Tinubu Jagaban na ka ugbu a na Buhari na ọ ka mma karịa ọchịchị nke ugbu a. Ọ dị Ịbọọlachi. My brother Ịbọọlachi. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Uche na Clara. Ya gazie. Esi m njaba na akpa aha m Chibụzọ Nwakocha. Ya so na ihe m na-ekwu ihe gbasara ọchịchị Buhari na nke dị ugbu a woo ọtụ ndị ọka esi na mmeri nkịta mmanụ nkịta enwere dị mma mmecha mana anyị gwa nwaanyị nke bụ eziokwu nke Buhari ka tutu mma ana ọchịchị nke dị ugbu a so ọwụ ihe na-etinye na ya thank you ya gaziere gị nọ wee bụrụ ya anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a ọnkọ isi ihe agba zibata ozi gị ọsọ ụtụtụ ọma Uche na Clara na-asị ya Kwuo na ha abụọ otu ihe ahụ ọkwa ị na-aghọta makala abụọ anaghị eti ịgba n'ọchịchị ha ọsị Chineke nyere anyị nwa bụ ndị Naijiria aka ya gaziere gị nọ ọnkọ gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Pastor Daniel ọsị Uche na ụtụtụ ọma Uche na Clara ọsị na ọchịchị ha abụọ wụ otu ọchịchị ha abụọ enwe nke dị oke
ịghọtala mana ọchịchị Buhari mgbe ahụ na ọ dịtụ beta maka na dan nke Tinubu a maka na mgbe ahụ ego ole a na-ere ihe ịghọtala na ọ dịtụ fe ọwụ ihe odisem amount ereghị ya ugbu a oke anyị ahụ n'ozi gị na WhatsApp anyị n'ụtụtụ a Chimụ anya alọzie isi ụmụ abụọ ọgbọ obibi ọgbakọ mba itoolu zibata ozi gị ọsọ ọchịchị Buhari ka mma o mana ọchịchị Tinubu na ochigo ụmụafọ Naijiria ọnụ n'ala ịbọọla chi ya ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igwe okwu nwana ya eze na-ata njaba odogwu na redio ndewo ya na-agwa ka ọcha yesuwa nọ chibrap abụọla nkwọ uchechewa elekere abụọ ga dị aba jesi aja were ego ahụ ewebiga ikwu were elekere abụọ ruo elekere ise ma ụlọ uche wetazie anyị ga-agba ego na ede mbele ọzọ akọni. Thank you. Okay. Ono na-eteretene m. Ono na-eteretene m ọkwa ya? Isi well. Aga m gwa na ya eze na-ata njaba. Nwanne m ụmụnne m ejighị ọra amatụ ọnwụ. Anyị na-ebebu na ka esigbola bụta ahụ siri anụmanụ ahụ bụ anụmanụ nwunye anya. Ọchịchị Buhari katọ mma ugboro asatọ ọsọ karịa ke Tinubu a ke anyị etire anyị na-atọ ụzọ mgbapụ anwụọla anwụ ndewo na ya na-ata njaba ndewo ya gazie nwa na ya eze na-ata njaba dị na WhatsApp anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Chidera ya isi na ibi na Amaka Ọhịa ọkwa ya ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọchịchị Buhari wụsara ma eji ya tụnyewere ọchịchị Tinubu dị ugbu a ya gaziere gị n'oge n'ihu nwaanyị ọma si n'aka Nneọma ọsịnawo ọkaikpe ihe anyị ọchọ Nneọma ọkaikpe ihe anyị ọchọ ya chịkwana na prefab dị na steeti Imo wee zibata ozi ya ọsụche na Clara ka anyị mere wideo ọsọ ụtụtụ ọma na ọzọ dịka ibe ya wụ na ọbịa wuri bịa m na ọbịa tụlewe si oke ọchịchị onye kewa na ọchịchị na hụrụ ọchịchị ha abụọ ha niile chini mmadụ ọnụ n'ala dị ego ike gọrọ anyị ahụ n'ozi gị na ụtụtụ a Comrade Grigri Chidalụ isi nga ọkpala obodo gị na-ezibatara anyị ozi n'ụtụtụ ọsọ ụtụtụ ọma ọ sị Buhari bịara triti ndị Naijiria like a father ama mme na aghọta mana ọ bụ ihe ahụ ebe Jagaban dị na onwezi ka a ga-esi akọmpe ihe abụọ onwe dị ka ị ga-esi were onye nke a gị tụnye were onye nke a na ihe dị otu ahụ adịghị ya gaziere gị nọ ịbọọla chi ọka n'ebe ahụ ngwanụ gbalị akpọghachie ịbọọla chi Ọgụchenna ụtụtụ ọma gara amata nkara ịbọọla chi abọọla nchi o dirikpenu ndewo ọ nọ na-akpara afa na-ekwu nwafọ mbitolu m n'ọha ndewo kwarafa ndewo na ịgbalite bụ eziokwu dịka okwu na wepụtara n'ụtụtụ a okwu amaka ọwụ ka uche ji etilegoro iche ya na first and second dịka ibie so ịgbalite bụ eziokwu ma first na second ihe ahụ ga na Nigeria na federal ma steeti ahụ ga-achịta na nwere nke karịa ibie first second ịghọtara ihe ahụ ga n'etiti Buhari na etiti Tinubu ọ bụ otu ihe ka ha ahụ ewepụ ụgbọ ka ha nọ nwere nke karịa ibie because Buhari gwara ya agwa data ọ na-achịcha na enwekwara ọnọdụ awan ga-anọchikwa anya ya ga-emekwa dịka o si wee mee ndewo ya gazie ambassadọ onye nwe Chijioke si ụmụ ọfọcha ụmụ dibịa na-ekedi ọsọ uche la Clara ụtụtụ ọma na ọchịchị Buhari na nke Tinubu ọ dịcha njọ na ichetakwa ihe Tinubu gwara anyị na ọ ga-amalite ebe Buhari kwụsịrị na uche ọchịchị APC adịghị anyị mma n'ahụ gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka dị ya na mba mara ọ si ọchịchị Buhari na ọchịchị Tinubu enweghị nke ka mma koodu ịgbamọrọ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata na nnọkọ anyị na gị na nke ụtụtụ taa n'ihi ya ka ọ dị
nọrọkwa ebe ahụ agala emena ngagharị maka na anyị ka nọkwa ya ọ bụghị na anyị achịkọlọta ya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrịkwa n'oge na-adịghị anya n'ihi ya emekwala ngagharị. FM 100.7, the fresh news people. Oluwa, where are you there? Oh God of mercy, Oluwa, you must bless me this year. Bless me this year. My name is Boy, so I know. Baba, bless me this year.